people should learn how to appreciate good things no matter me. Obro for me ka na-ekwu. Onwe some ụmụ nwaanyị anyị na-emesi ọfụma. Ịpụta drop all ya comment ya agbawa the person obi. Ị na-motivate onye aka na-eme ya ka ọ kwụsị. If you ọma mmadụ me, appreciate the person before you cover nke ọjọọ me. From this comment na my Facebook, ihe onye anọ wee na-akọ, this is pure acting, no arrange. Man onye ashia no be my video or comment no bello. Iyo man in the name won't be one call share. If you know when they don't know one nature your downfall, check is young boss make mistake. But I ask na Zeus menka. If you can deal. Eh? May your Facebook, may your Instagram. Art banaka Zeus is art. Or no call moto call getting one well be any way give. Eh na Zeus no dey requego nearly logi elia. Oro mo bụ onye isi nchu aja nka silie oro munachimso ka ọ gbasala ka ihe na-epepe lee na ọnụ ka esi appreciate nke ọma mmadụ me afọ mo video a Uche ọkwa ifo ka diwo blog si buo ya a na-achọ ebe ya ekwu okwu video a Uche nwa class ma onye ọbụla post ya just to tarnish my name ọmụ asịsị I like na my family like mo o ihe dị ebe afọ and they do be maka much or the plain or the pure. Una na agba korokoro ko onwe ifu unu nyote. Onwere ifi ye nyote maka na aka m dị ọcha. Onwe ye mmege. Idokogonu nke ye mmege. Ke ye iwe m na-enweli. Nkwụsị ya na-eme ya eme ya. Will you do it? You won't do it. So learn how to appreciate your mmadụ me. Maka na ịnọdị na-eche nke ọjọọ onye a, ihe echekatakwa ụkwụ agbajie gị. Onye na-etolo oge o mere ife ọma o mee ihe ọjọọ ibulu ozugbo na-agwa onye akwụsị ime ihe ahụ ọ na-eme ị ga-eme ya. Well, phone imepe ka phone imepe you can call your fans si fa call gị ego obi ya nnọkọta mkpofu esi send elo 500,000 na onwe onye ye treat n'ụlọ ọgwụ ọ chukwu na-enye ọ bụrụ n'ike aka m ọ bụrụ mwa na-eme ya ọ bụ na ọ dịrọ with me mkpọ oge onye Igbo ka ya anọkọta isi anya ga-ego onye ga-ego amara m oge m ji ekwu ya. It's come from God. So if your days of beginning kwụba aka ya ọtọ ka ife ka chukwu ya esi gozie gị ndị ilo ga-anọdịkwa na asị it can only get better.